ikpele alụsị abụrụ omenani. Is religion. Culture have nothing to do with religion. You can boldly say now, Pineleaf State within South and Southeast, a pull go majority of the youth out of crime. Thousands of people if we benefit from Pineleaf State. All maka ndị Igbo. Wesi na ọ bụrụ na Igbo adịghị afọ gafe n'anya, fa agbatọwanye ya nụ. So na problem ndị be anyị na-eme ọpụta ọsọ asị ka o jee back to roots, kama ya asị ka o jee gwọọla onwe ya ọgwụ. We never left our roots. Igbo adịghị ekpere arụsị, Igbo na-ekpere Chukwu okike. Onye na-eche onwe m anya from head to toe, we say na I am a product of Igbos. Nwoke Igbo, nwaanyị Igbo. Of make Pineleaf what? Estate. Ndị awa niile thousands of people if we benefit from Pineleaf Estate. Ọ maka ndị Igbo. Ihe ifo nkịta na amụke. Anọ n'ikpe akụ my brothers and sisters. Ego ụmụnne nka nna eri. O wee iwe ijeme gịnị? Ije nweta ụmụnne nke ka a chọọrọ gị. Ma honestly, o nwere ihe dị ka Igbo. Ọ bụrụ na ị bịa na Pineleaf Estate, anyị na-adị very fast na ịkụziri ndị mmadụ ihe very fast ka ha wee nwee ike whatever ga-eme within a short period. Every effort anyị na-eme is a movement. Do na unu nwa bụ ndị ụka na-asịkwa na ọ dị ka fede ejetesie ndị na-ahapụzi ụka sizi anọ back to their root mebezie omenala ewufe ikwu maka ya aka njiwe kọwa separate goro ngị ya wive sị gị na ndị be anyị na-misuse that word is wrong use of it. Okay. Ndị na-eme omenelu na Bible ndị na-eme alụ. Yes. Isi na mmadụ na-eme omenelu wee na-eme ife na kwesịrị ekwesị. Mmadụ ime na omenala wee mmadụ ime ife mee gịnị kwesịrị ekwesị. Ikpele alụsị abụrụ omenala. Is religion. Culture have nothing to do with religion. Abịa na religion anyị ekwuo nke a. So na problem ndị be anyị na-eme ọpụta ọsọ asị ka o jee back to roots, kama ya asị ka o jee gwọọla onwe ya ọgwụ. We never left our roots. We never left our roots. So there's no need of going back to where you did not live. We never left it. Anyị nọ ebe anyị nọ. Onye Igbo revolution, onye Igbo na nwere ọgọ nwee ekwu nwee a na-agba nkwụ nwaanyị mee wedding normal thing. Na-azakwa afa nne ya. So amara m nke na-asị ka ejekwa back to our roots. So ọnwụ na echi ije gwọọla onwe bụ ije mee gịnị. Even ka a na-akagodo ụka nwana ụfọdụ na-akpọcha ọgọva ndị ụka na-arụ akwụpụrụ ife onwe fa ọgwụ. Na-agwọla onwe ya ọgwụ ole. So na mmadụ ije just si ọnwụ na ịchọ ije kpere arụsị ime gịnị. Ije kpere onwe ya si ndị Igbo adịghị ekpekwa na arụsị. Igbo adịghị ekpere arụsị, Igbo na-ekpere Chukwu okike. Oge Igbo na-ekpere. All this arụsị wuchi foreign gods chi aṅụtala aṅụta n'ala Igbo. Ụfọdụ Igbo na-agapụta den n'ala Igbo achụpụ ụfọdụ nwe nke ụdị chi ya ka o bute obodo akpọkọ aka mee gịnị chụpụ ya mgbanwe amapụ ya chụ n'afa n'ime ọfịa ebiri bụrụ ụmụ ndị enyefere data alụsị fa na-eme gịnị fa na-ekpe abunata fa na-efe ọ kịta ka ndị mmadụ agazi apụtazi witchcraft amụsụ a na-asị na back to our roots iru ejeli ya amagba bute ife ya clear family gị na generations gị si na na-achị back to your roots nwatakịrị eje from here na very far bulu alụsị bata na-efe mmiri na-asị na ọ na-ana back to their roots. Onye gwa anya mgbe ọ fụ nne na nna ya ọ ga-agwa ya maka Chineke kere eluigwe mee gịnị ụwa. So ihe anụnwa a na-ikpere arụsị ihe niile ka etiritie ya very well na be anyị maka na ikpere arụsị adịrọ mma ịghọtago. Ọnwụ na ndị be anyị ndị nna nna anyị fafụta anya sị ihe ma mmari nne ha ma step out of it. Ndị ochie a nwe ọkụ uche ife na-eri mmadụ na-asị igwe nwụọsị welu mmadụ wee nie igwe nkịtị ka agba anya mgbe ọ na-eme gịnị ọ na-eme ife dị otu a kịta anyị magoro ife anyị ama njizi mmadụ ni mmadụ ka ọnwụ na a na-eme ka ọchọ ịghọtago everything ọnwụ na a na-eme the subject to review ọnwụ na ama etu akịta anyị magoro ife wa anya ụmụ ihe ikpere arụsị anwa eji na-eme ka ọ wụrụ n'omenanị anyị ewepụghị rapụ omenanị ka ọ mee gịnị ka ọ dị omenanị anyị dị na Leviticus iru ego Leviticus from beginning to end ihe niile a na-eme na ya asịsị omenala nke asịsị mee etu a ka omenala Igbo dị onye wụ omenala Igbo iri na asịsị emena na nke asịsị mee gịnị anụ na nwunye nwanne ya nwoke emena nke ọ dị mmadụ ebe a etu a ka ọ dị ya wụ omenala anya anyị na-arapịa akwụkwọ nsọ kwuru maka enye ya approval. So we have been in our roots. We are not going back. Onye kpata njiwepụta tata ebe anyị ji eme ihe nwaanyị na nna anyị tọ na mma na nwa dị eme omenala nwesị ana m eme omenelu ihe ka ya kwa ka mme omenelu ana m eme gịnị omenala anyị na-ekwu ata nke dị m agwọ ọgwụ dị m ekpere arụsị mana omenala ka m eme mme omenelu ọgọwa na nsị ka mme omenelu ma na mama nnụnụ nwaanyị na nwoke ka m eje onye wụ omenelu ọkwa and ọkwa na nsị ka mme omenelu ma na ma ya na mma nwere ikwu mma nwa ibe mma na-akọ off point na anyị na-eme omenala na nwoke ya anụ nwaanyị mụta nwa nwee ikwu nwee ibe nwee ọgọ onye wụ omenala ịpụta
abatakwala ya aka Igbo na-anabata mmadụ chee ọjị onye ahụ ekpee ekpere bifo onye ebidokwu ihe o ji maka ya bata onye ndị abụcha gịnị and ọma nkwụsịkwa na akwụsịrị so na Igbo amaka and hafụ onweva gịnị I can give you more reasons mmejiwesi gị na Igbo ma gịnị for onweva n'anya imego ihe akịta na-eme na South East today ọkwa maka na eji ofu onye Igbo o nwere ife nye ife ime ka other tribes ya ọnwụ na Maazị Nnamdi Kanu wee Yoruba a lot of people would have moved on mana n'isi nwanne anyị nwoke ụfọdụ ekporo feti because of bonding Igbo na bond and Igbo so na tribe ọnwụ na emụọ ga-asụ onye Igbo ije na western world ọ ya afịagharị rapport with them mana amụọ ya asụ onye other tribe na Nigeria enwere ike iru gị na akọkọta ọwa ọkọọlụ unu mana onye Igbo ya na-achọrịrị ọsị irugokwa ụlọ ijigokwa ikwu nne gị ijikwa ebe amụ nne nne gị anyị na-etiresi ibi ntụ ebe amụ nne achọ ịnụ nwaanyị asị na unu metụta na papa hello that's Igbo for you, that is love. They still remembers all those ndị nke dịzi good na-eju ese ya ajụgide ese from generation to generation ịma na onye na gịnị ahụ nwanne ọ na ndị Igbo gị na mma ya na na-amụrị na-asịghị ka ozi onye ebe ọgwụ na onye ukpo gị nwe onye Abagana gị nwe onye Imo akọwalụ gị na onye ukpo na gị na gị nwawe onye Imo na gị na onye ukpo kwa gịnị so na I can boldly state na ọ nwere ị na-adoubt n'Igbo for n'anya Pineleaf estate is an evidence n'Igbo ma gịnị just like nso jụọ gị about enwe video info abịa na-asị na ndị Igbo afro nwefa n'anya na ndị Igbo na-eme ife na inwe ike ịgwa anyị why iji wee na-ekwu how Igbos love themselves and why you know that Igbos love themselves. Onwe ife ọzọ na bụrụ na Pineleaf estate ọkwana ndị Igbo ka anyị na-elesi ala so ndị Igbo it was intentional south and southeast ndị Igbo bụ ndị na-ame gịnị na-patronize anyị ndị kiri niile anwa anyị na-eme ọlọ mmadụ ka eji aka ọlọ na ego anya na ka anyị ji abala mba ọnwụ na anyị ji billions of naira gaa na ọdịna ya all I get am before ka bụ property mana ọ ya ga itinye ọpụtakwa ka maka ndị be anyị. Own a land, secure your future, invest with Pineleaf Estate and Properties Limited for your peace of mind. Ụmụnne anyị nọ mana all parts of Nigeria mana abroad ejiri anyị eme gịnị egwu fadị happy na onye Igbo na-emenya bụ ife and adị happy na ihe ndị Igbo ka ọ mee gịnị ha na-etinye ego na ya 20 plots he can testify, he's the chief marketing manager ọ ya testify the way esi patronize Pineleaf estate ihe niile abụ gịnị ndị Igbo nwere neche onwe m anya from head to toe wee sị na I am a product of Igbos nwoke Igbo nwaanyị Igbo ọfa make Pineleaf what estate ndị awa niile thousands of people efu na-benefit from Pineleaf estate ọ maka ndị Igbo maka na ndị Igbo na-ego ana n'Ọnịcha na-ego n'Ọka na-ego n'Enugu na-ego n'Abịa na-ego n'Ebonyi na-ego n'Imo adịghị ifu onye asa na onye Yoruba gị onye majority bụ gịnị ndị Igbo wee sị na ọ bụrụ na Igbo adịghị afọ gafa n'anya fa agbatọwanye ya nụ asị ebe ọnwụ na onye Igbo nwe ya ka ghara ime gịnị mana fa na-epuchi forward ifu ma onye gocha ya na abroad tiche ego enyekwala aka na-ekwu gịnị na-ekwusa maka ya presently ndị Igbo si Canada bịa na-achọ a place enwe Pineleaf Canadian estate ndị nọ Dubai kịta chọọ a place Pineleaf Dubai estate ndị nọkwa na UK na-atakwa ha chọkwa place a na-ekwukwa 200 pa na-agwa gị 4,000 expand it na ha chọrọ na ndị kwe ha ya ekokpu ya n'ofu ama mme gịnị nke this time around ha na-abịazi na ha chọọ iji aka ha part of the planning na ha na-agbakwu ma flight na-abata iji fụ na ihe ndị ha nwechi ebe ahụ na etu ọnwa nsi kwe na fa chọọ ya na ha tinye ya na this Pineleaf Canadian estate dị na Amansi straight wee ruo n'Ọka fadị ndị Canada niile a dị 100% prepared. The man ji aka agba flight nata for that particular purpose what it was originata and ndị Igbo mere gịnị wee na-azụ emecha akwụkwọ prepare kpọọ ti o si no spend the ego go man at 40 million 50 million ego eme gịnị fụnsi ahụ na ego na nke ego anyị egogo anyị aji anyị rụrụ ya eme akwụkwọ bido na development mechaa akwụkwọ na anyị ụgwọ anyị akarịghị egwu ọnwụ na ụjọ na-eme gịnị ti na ego unu na-akpa unu cha ihe develop ovasi na mkparị si oke then bata na dozie ya we make agreement with them gosi for portion of land mere first of a plan tinye na akasị ya go home and nọ with ndị be anyị fasị mma na abịasị aka chegodi ka nnọcha nke nnata from chinko ya jere na mma ebe mana gbagodi na break aka na-ekwu ka ndị UK patakwa mụ na ha mekwa meeting that yesterday kpata ojiji nu m isi mgbe ekwe na m na-ekwupụta they love the massive ka ya ka na-ekwukwa sinyefa a place that they will
jela aka dozie ha n'Igbo a those ihe niile afa mụta they want to the beautiful thing that they are part of the development the planning ebe ezi ya aga ebe everything ya aga ya akpọta ịma na ndị Igbo nwere ndị bụ professionals ndị Igbo be anyị nọcha na real estate n'obodo oyibo so those real estate people anọ mana locally na London egotere ndị be anyị nọ n'obodo oyibo wụ ndị na-emerge with us were ego fa ma onye nke China bata anụ wee ego ya ka o ji si from China mee gịnị na ata ọ fụchara another thing pụta ụmụnne nnọfụ ya pụta the next day ya mee gịnị travel back to China ihe o ji maka ya mee expenses bata ụkọ wee fụ na ebido development on Pineleaf Black Chinese Estate so ihe niile a bụ ndị Igbo na-eme gịnị na-emere m ya so ihe ifo nkịta na-amụke anọ n'ikpe akụ my brothers and sisters ego ụmụnne nka m na-eri o wee iwe ijeme gịnị ije nweta ụmụnne nke ka a chọrọ gị so kezi ihe ọzọ wụ love ihe agwa m what kind of love the more than this onye Igbo dị na-patronize nwanne ya nwoke to this level na-asị na Igbo afọ gafe n'anya na-atụ elu etu aka ya aga esi mee akụlụono movement onwe ike digide na ịmagara anyị nwa nọ abroad na ife anyị na like na ife ya aga ọnwụ na ime nsogbu adị na ihe emago they show concern honestly o nwere ihe dị ka Igbo. Own a land, secure your future. Invest with Pineleaf Estate and Properties Limited for your peace of mind. CEO Bishop ịmana ebe Gbam anyị na-ekwu ya Gbam ebe a na anyị na-ezo ọnụ because mụa m ga-ekwu nke m fụrụ n'anya abịa na real estate anyị na this side ọ bụrụ ife ndị Lagos na-eme ka anyị na-eme onye ọsọ ọsa na ka a na-ele enwero ebie na Lagos ime ike efu Victory Estate efu nke nwa estate nke unu nwa ọsọọsa na ka a na-ele enwekwa ebe a na-alụrụ n'ọchacha mgbọ thank you for coming there mana mgbe na mbido ka m na-akọwala gị sị gị na some of the estates ị na-afụ na Lagos etego abido estate akwa some of the Victory ị na-anụ anọgo years Santengo Estate ma ebe ọnọgo years ndị gocha ihe na ya alụchago ife some of the estates ahụ ị na-ekwu na ka ele alụcha ga etiela ana some of our own ije ya kịta fụ na ndị gocha dị ya na alụwago gịnị ụnọ but presently n'Ọka when ka anyị na-achọ unveil bụ both bungalow houses duplexes on each ya ga ọ bụ na ụdị nke ndị Lagos anyị na-ekwu alụgo ụlọ enu na ya lụọ ụlọ ana na ya 2 bedroom bungalow 3 bedroom bungalow lụọ duplex nwekwa extra plot maka onye na-achọrọ ego anana chọrọ igo ihe ndị alụ so that same way ndị Lagos asị eme anyị nwa bring ya down to east wonderful na na-enwe ike ekwunye 50 or 60% to those houses biri na ya jizielu nwayọ na-eme gịnị na-akwụ ụgwọ ewu nke anyị unveil next week Friday. Unu na-ebido buy and build? Yes. Anyị na-launch ya we started it Thursday or Friday. Unu ya anụ ya Ekwuskwana because ịma na enwe onye ike asịrị na-adịrọ just lụọ ọnụ ka ngolu ebe a na-eme mana estate ọbụla ịpịara aka na this is anana because enwe ife na-ewute m onye je ana m gbata 2 plots of land ọsọ na ọ bụ real estate mogo ma ọ bụ jee Ivite Ọgwarị nwee lụkwanụ develop even ma gota adịrọ sọsọ ana nkịtị that means na you are not different from ndị ụmụnna nwekwa dị ana because anyị chọkwa ka anyị na-emekwa improve so this very buy and build gịta dị na as in it will be launched in Ọka. Yeah. Yes. Yes. Do you agree na agụ so bụ one of the propellers of ma ndị a na-agbaba ma na church ma na omenani agụ dị n'obodo bad governance bad economy nke a wụ eziokwu na ejiri anya ọma eje ụka white ghọtago so na onye ọnwụ na gbarụ chọọchị jidesie ụka ike nwere ife ike mmenye wee cheta na Chineke dị human being adịghị like restraint emena nke ọzọ so ihe menye wee jekweta na anụ ihe Chineke na-agwụ ya ihe emesighị eke ọ gbagharịgo like myself ejegharịkwugo m ejego m ma Sabat jee Cherubim jee Celestial Church of Christ before wee dị born again so ejegharịgo m ihe ọnwụna a na-eme gịnị a na-eje so ihe gbasara ụka onwe one of my sons nọ America batara sị na ụjọ ihe o ji bata ka o mee ka o feel to nwee time to pray because ọ bụ na America everything works ime ọ na-adị ka ọ na-echefuzi ime ikpe ekpere m ime gịnị ime na ibe na Nigeria at times you pray ka iwe nwee ike inweta ego ihe eji eri ikpe ekpere ka nepa weta ọkụ ikpe ekpere ka mmiri ịrụ ka simo ghara imebinarị
ikpekwa ekpere ka generator elesi gị ngalọnụ ka ghara imebi n'ike ka ghara ịwụ n'ọba dị iji igo generator itinye na ekpere ka ghara ibu ihe na nwere isi n'ọdụ lie ego. You pray for every moto, you cover the wheel. You cover with precious blood. We cover na osego mkpụrụ mmiri. And no one na-check. Bad road. Monata ya moto enwe isi. Yes. Ewere ebulu ị na-eje. Nobody checks mo kwesịrị ịgba n'ezi. Yes. Na kwesịrị. So all those things niile gọọmenti na-emelụ ndị na-America ka anyị ji ekpere eme gịnị? Eme na Nigeria. Real estate now, just like every other business, you feel na na-amụ ya onwe ike asikeje gba boy ma je otesa amụ afia because ụfọdụ nwe ike ụfọdụ na real estate they don't know how to go about it. You feel no ha mara na bia se ka gba boy na mote ya ma mụọ ya. Own a land, secure your future. Invest with Pineleaf Estate and Properties Limited for your peace of mind. Onye ma bụ training ha na-ekwu okwu ya. Ihe ọ na ị na-eme ị ga-amụ ya. Ọ bụgodị ipi phone ị ga-amụ ka esi apị phone. O nwere fada amụ amụ. Ọ bụrụ na ị bịa na Pineleaf Estate anyị na-adị very fast na ịkụziri ndị mmadụ ihe very fast ka ha wee nwee ike whatever ga-eme within a short period. Ọ bụ ịmụ ya dị very very important. Maka enwere ike gwa gị 464 square meters ị na ọ na-ene n'anya. Ị ma 50 by 100. Business ọ na mmadụ ga-ego ọ ga-ajụ gị ajụjụ. So ma ị mụrụ ịma mmụta ihe ga-asị ya. And ọ bụrụ na ị sara ya esi ya n'ụwa another person ga-akọwala ya the thing. Ọ sị gị nye ya nọmba onye ahụ ga-akọwala ya. Likely na ọ ya like ige onye ahụ ga-akọwala ya very well. Because that is what happens to you also. Unu enwe academy? Yes. Okay. Can you tell me about that? Just to support here, Chief Marketing Officer Nekwu. Go ahead. Maka the importance of ịma ihe a na-eme ka anyị ji wee nwee our academy, Pineleaf Estate Academy. For our realtors, it doesn't cost. What we do, our trained and well knowledgeable realtors, both Chief Marketing Officer, I put together to offer free knowledge. I be accusing those core things you need in real estate and your function as a realtor. Himalona is a madu biagolugana. No nyama ugolu part of you. Don't me go chana. Only go mother and ama ends their part. The part has been crossed forever. Makana the permanent. Ade bupi uro motors na mota na ele ofugo. We robo sole sere onye ọzọ ana anwa. Ugiwa no onwe gị nọ gịnị amekọ as long as no can they hold that land. Gịnị aka would no nwanne ma obogo. So all you need aka na akuziri fa. That academy ma ezigbo mo and on take your time. And pick the key components about keynotes on real estate. Kuzieri onye anwa ihe onye akwesị ịma. Onye ekuzikpọrọ anyị onye anwa wepụta onye ka nchọkụzi unu. Ọwụ na onye anwa no 6 months after the training o make millions of naira. Ịma na jere Pineleaf Estate Academy. Anyị nwekwa proof. Ịghọta DJ Chanya. Ọ nọ jeje kpọnya 6 months after o jije Pineleaf Estate Academy. Ọ ghara make millions na as a realtor. Ịma na ọ jere Pineleaf. O nwegoro ndị nke akụzikpọva jekwuo gbapụkwa jiri aka mee gịnị bido kwuo nke fa when they are not even right. But the reason me had you make it at all with the training, the knowledge. That is how good or the Chetakwa ni bata Pineleaf Estate ji we bido with the passion na kuro na maro ye megini. So every effort anyị na-eme is a movement involve both ndị be anyị nata na ụmụ anyị nwe ọlụ. Pineleaf Estate nwe ngalaba dị iche iche mana ọchị na-efo ana-afụ ya. Yes. Okay, ya emecha ruo mgbe anyị eji wee fụ what Pineleaf really entails. Anyị ama mgbe ị na-expo. Mana obuka mana majority management nchọ ka aghọta ebe ahụ na ihe eji nwe Pineleaf ka ndị be anyị megini nata and the ọlụ dị and we can boldly tell you that thousands of youths enwego ọlụ because of Pineleaf and ịhafụ a youth nwee ike inwe 3 to 4 people that work under them because of Pineleaf. So I spread within the youths, within the men and women enwecha ọlụ onye a na-alụkwa ọlụ ọzọ manụkwa na Pineleaf comfortably ma na-make a whole lot without stress and like we can boldly say na Pineleaf Estate within south and southeast a pull go majority of the youth out of crime ma ịgba achawofu iweta ego ma izu ori ma ile ụmụaka na-ele mkpụrụ mmiri a lot gave up si na afọ na-ata n'izugharị mana just ọgba mbọ na property onweta ego gaa to legitimate part of it. The other time somebody bịa na-agwa m na emechagoro ya akwụkwọ ka o buolu mmadụ cocaine before ya kpọbata ya to Pineleaf so no or watch your video where do we say no if not okay I'll go somebody again but he has made much more within 2 months from Pineleaf than he promised here na cocaine business. So our aim
we kpata iji maintain this integrity ya efo abụọ no just maka no ego anyị na-enweta eti na-akpa is a movement. Anyị enyego anyị property na Abuja, anyị turn ya down. Nye anyị na Lagos, anyị turn ya down. Ihe anyị kwuru na anyị na-elewu south and south east. Na ego dịkwa na ndị mmadụ ya abụ sasiansịa no. Pineleaf Estate is a movement and the Chindi Igbo kwa anyị n'azụ. Thank you for watching Gbam. Would you like to be heard? Do you have a story you'd like to tell to the whole world, or a God-given talent you'd like the whole world to see? Or would you like us to take your brand and business to the next level? Come now to the most popular Igbo interview in the whole world, Gbam. Contact the numbers on your screen today to place an advert or be our guest. Kindly follow us on all social media platforms, Facebook and YouTube at Young Content Factory and Gbam Interview, Twitter and Instagram at Young Content Factory. Thank you.